tupu nna m anwụọ from time to time mụ na ya na-akpa nkata ọ na-akọrọ m maka ụmụ uchu maka ibu bubai ọkachasị maka obi a ana m alọ n'ụlọ mana ọnụ ụlọ a ka m gburu ọja ihe asị na ịma mgbe m ji anọta ihe a na-ekwu na obi Ezeji a bụ obi a na-agụ egwu dị iche iche ihe ịma Oluka Ezeji ka nkọrọ nke wa akụkọ onwe onye a na-akpọ Etisi Obi ọnya mụtara nna m nwoke ahụ a na-akpọ Etisi Obi dịrị eti ịgba ọ na obi a ka ọ mụta ya wee gba enwere onye a na-akpọ nwoke dị ike ọ dịrị egbu ọja onwe onye a na-akpọ Okoronkwo ọ dịrị akpụ ụbọ enwere onye a na-akpọ Tenten ọ nwoke a na-akpọ nwoke dị ike mụta Tenten Tenten a na-egbukwa ọja na-amakwa mbem nwezi onye a na-akpọ Luka Ezeji ọ nke a ka unu mazi ndị nke a nke ọ na-amaghị ya onye a na-akpọ Luka Ezeji one of the foremost gospel musicians in Nigeria ọkwa Igbo land in Nigeria and he's going to perform tomorrow so anya hụ na ihe dịbe anyị riri nne obi a bụ obi egwu anyị na-agụ agazigokwanụ ebe dị iche iche wee sị ka eweta ruo n'ụlọ ihe na-akpọ ndị otu egwu m wu Ichoku ihe njikpọwa ya Ichoku ahụ maka na o nwere egwu a na-akpọ Ichoku na village a onye na-agụ ya ka nwụrụ anwụ I think 3 years ago Njiaka ihe ololo ese mụ ha foto ihe ololo Ichoku na-anọkwa m n'egwu mmọnwụ ọnwụ nkwụ shiri ahịa be anyị akpọchịchịba ndị na-anwụ nkwụ ọgwụcha ọkpọwa ndị na-eke ike kpọwa ndị na-achọ okwu ihe dị iche iche a na-eme n'obodo ọ ihe Ichoku a dịrị agụ n'egwu ebe a ka m si weta afọ a wee tinye n'afọ egwu m maka na onye na-agụ akwụkwọ ọ na-agụ ya na-eru n'ụlọ so ịjụọ ma na-anọta n'ụlọ idebe m exam debe nke gị enwere ike m pas karịa gị maka amamihe na-eme na ya wụ ụlọ
bata n'ube nne m njebe bata n'ube nne m nsị ya nne m anụ agụọ m ọsị m jebe n'ube nna m maka ndị na-alọta ụlọ ka nna akọkwara ụlọ akọ maka ụmụ uchu ụbọ a m ji n'aka ụbọ a m na-akpọ ọya ka a na-akpọ ụbọ aka ọ dị n'obi a nwoke a na-akpọ Okoronkwo dịrị akpọ ụbọ aka ọkwa na ya mmadụ anọkwu ya asị m ọkwa na ya ya wee nọ n'ụlọ gị na-eme ihe dị n'ụlọ ọja a na-egbu ka m sị na nwoke dị ike dịrị egbu ọkwa na ya nna m kọrọ m na o nwe mgbe ọ na-awụ ogbuketa ọja obodo esizie ya maka na anarị adebe maka na a na-asị na ọja dufuo dike dike ruo a na ọja baa aba ma ọ na-egbu ọja na ọ na-emebi ihe maka na ọgwụ ọja na-egbu ọja ọ na-ayọkwa ndị ọ na-egburu ọja na-asị ha anya na ana anya na ana na-asị ha nwayọọ nwayọọ o nwere ka ọ ga-esi n'ube gị enu ọ sị gị pụlọtawa gị pụlọtawa gị pụlọtawa ndị nọ n'ụlọ ọkwa na ya anyị alọta n'ụlọ njewara m njewara m njewe bata n'ube nne m mgbe wurugboo mgbe ezi dị n'ụkwụ ụkwa a sị na ọba ji eze ji na o bido na geeti ruo ebe a nọ unu amago na adị ahapụ ebe a na-echi ọzọ jebe ebe a na-arụ akwụ ya hụ na ebe ahụ obi ọgaranya na ịbịa n'obi a enwere evu nwee mpụ ọ dị ka fada kwuru n'okwu Chukwu na ihe niile dịbo ọgaranya onweghị ọdụ ọmụfọ ahụ otu ọnwụ na isi chọọ ya ịnụ ya mana ife dịkarị n'obi awụ nka ngọzi dị n'obi erikakwa ahụ onye tọọ ntị na ọnụ ife ekwe na-akụ wee mara ife ọ ya eme njewara m njewara m
nne manụ agụọ m si ya nne manụ agụọ m si ya nne manụ agụọ m ọsị m jebe n'ube nna m njewara m njewa bata n'ube nna m si ya nna manụ agụọ m ọsị m jebe n'ube nne m na m ejela m ube nne m ọsị m jebe n'ube nne m na m ejela m ube nne m ọsị m jebe be nwanne m njebe bata be nwanne m si ya nwanne m anụ agụọ m ọsị m jebe n'ube enyi m njebe bata n'ube enyi m si enyi m anụ agụọ m ọ banye n'ọkwụ ụgbọ ewu ya o bute otu ewu afọ na-asa osi ofe kọrọ ọtọ nkọtọ ya na ụtara tịkọm tịkọm anyị rivenụ anyị tacha anụ ya anyị tawa anụ tacha anụ ya ọ banye n'ụlọ ya obute ekwe ya mbute ogele mụ obute ekwe ya ekwe akụwanụ tịkọm tịkọm ọkụwanụ tịkọm tịkọm ogele akụwa tịkọm tịkọm ụwa mgbede ka mma ogele akụwa tịkọm tịkọm ogele akụwa tịkọm tịkọm ifu n'ụwa mgbede ka mma ifu n'ụwa mgbede ka mma njewara m njewara m njewara m njewara m udu ego lekwenụ udu ego nwanne m udu ego anyị tụ ụmụnna ha na ori ego moto njevenu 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 njewara m njebe bata bụ udu ego bata n'ube enyi m nsi enyi m anụ agụ
ụmụ ọbanye n'ọgbụgba ewu ya ogbube ogbuje ewu ya osibe ofe tịkọm tịkọm osibe ofe tịkọm tịkọm ya na ụtara tịkọm tịkọm anyị riwenụ anyị tacha anụ ya anyị tawa anụ tacha anụ ya obutenu obute ekwe ya mbutenu mbute ogele mụ ọkụwa anụ tịkọm tịkọm kụwa anụ tịkọm tịkọm ifugo n'ụwa mgbede ka mma otu a ka o si dị mgbe gboo mgbe buru gboo mgbe ezi dị n'ukwu ụkwa mgbe nwanne na-eme nwanne mgbe elu bụ anụ ọsa mgbe ife dị mma tupu anyị amụta aghụghọ na onye jebebe enyi ya ọ dị agba aka maka na eruteghị mgbe enyi m si a na anụ na-agụ m ọbanye n'ọgbụgbọ ewu ya ọbanye n'ọgbụgbọ ewu ya ọbanye n'ọgbụgbọ ewu ya ogbute otu ewu afọ na-asa osi ofe kọrọ ọtọ nkọtọ ya na ụtara tịkọm tịkọm anyị rivenụ anyị tacha anụ ya anyị tawa anụ tacha anụ ya agbọrọ ọnụ m aka wee bịa be enyi m ọbanye n'ụlọ ya ọbanye n'ụlọ ya obute ekwe ya ka o butere ekwe m wee wepụta ogene m maka na otu a ka esi eme ụwa mgbede ka mma ọkụwa anụ tịkọm tịkọm nkụwanụ tịkọm tịkọm ifugo n'ụwa mgbede ka mma otu a ka obi a na-adị mgbe urugbo ife a na-eri na ife a na-anwụ na-adị eji akpọ n'eze ji nwa Chinemere oke ọgba na-eyiri akwa a na-akpọkwa ya ọbata ọhịọwa unu fụrụ na nna alọta ụlọ njewere m ọ dịkwa ka orugo mgbe m na-enye ndị na-alọta ụlọ Mike ka ha gbuo ọja unu anyị egwu njewere m Chukwu agọzigakwana ụmụ Chukwu anyị o nwere nwaanyị a na-akpọ Nelly Uchendu onye ụmụ Uchu ọnya kụ egwu a na-akpọ Lọvụ nwantịntị njewere m injinia njewere m
Mba ekele m unu. Unu na-amụtakwa akwụkwọ ọsịsọ. Ọ maka nwa onye nkụzi mana nkụzi ka m nọ n'abalị a. O nwere eze pụta n'obodo ya wee nechasị anya si na ife ọ chọrọ ịkọ erika wee wepụta nnukwu ala wee kpọọ ndị obodo kpọọ oku si fa bịa rụba ọrụ. Eze wee kpọọ ndị ọrụ ndị obodo rụba ọrụ. Onwe onye o nyere nri, onye ọbụla wee nasasịa. Aka na-eme ụmụ ikorobịa ọzọ pụtakwa mana ọ maghị na ndị a bụ mmụọ. O wee kerekwa ha ọrụ a wee rụwa ọrụ. Onwe onye o nyere nri, onwe onye o nyere mmanya. Nke ya mma wee ọbịa osisi jee marụkwa ma ndị a na-arụsi ọrụ a ike. Ọnya bụ
Monkey the walk, babu the chop. So if eze dị mmụ ya bụ iri eri mana ọ chọkwara ọrụ o kama na ndị a na-arụ ọrụ a o nwere ife ọ ga-enyefa ọ ya ka ndị nkụzi na-afụ emezi asị na ụgwọ ọrụ ndị nkụzi dị ebe mụnwa na onwe wụ onye nkụzi ụgwọ ọrụ m adịọla n'igwe mma ewere ya n'ụwa ọkwa na ya nna m ukwu eze yọrọ mmụọ ọrụ yọọ mmadụ ọrụ onyeghị mmụọ nri onyeghị mmadụ nri ọ bụrụ ka esi eme ya dịrị gị mma ọ bụghị ka esi eme gị daa nwụọ eze wee zie odibie si ya jee marụkwa ma ndị a na-arụsi ọrụ ike na ọnwụ na ya da arụsi ọrụ ike ya were ụtarị pịawapụ ha anya eze ahụkwa ha nke nna m ahụkwa Kalistus eze ọ eze obodo nwanne odibo eze zi wee rute nnọọ ebe ndị a na-arụ ọrụ wee meghee ọnụ wee si papa ife afa na-arụ nafa na-arụsikwu ya ike na ya bụ ọrụ na-aga nọdụ aga ọfụma ndị mmụọ wee gụbarụfe egwu wee gụọrọ ya egwu a nna ha agụ nna gị ukwu eze yọrọ mmụọ ọrụ yọọ mmadụ ọrụ onyeghị mmụọ nri onyeghị mmadụ nri ọ bụrụ ka esi eme ya dịrị gị mma ọ bụghị ka esi eme gị daa nwụọ nwoke a wee daa n'ala wee bụrụ ọnwụ eze wee sị kedụzi ebe odibie nọ o wee zie nwa ya ka o jee mara ife mere odibie a ọkpara eze wee rukwa ebe a wee meghee ọnụ kọwakwa ofu akụkọ a wee sị obere ọrụ a ka unu na-egbu oge na ya ndị mmụọ wee bidokwa ukwe bidokwa ya nna gị eze yọrọ mmụọ ọrụ yọọ mmadụ ọrụ onyeghị mmụọ nri onyeghị mmadụ nri nna gị eze yọrọ mmụọ nna gị eze yọrọ mmadụ nna gị eze yọrọ mmụọ ọrụ nna gị eze yọrọ mmadụ ọrụ onyeghị mmụọ nri onyeghị mmadụ nri ọ bụrụ ka esi eme ya dịrị gị mma ọ bụghị ka esi eme gị daa nwụọ ọkpara eze ni wee tọgbọrọ n'ala wee wụrụ onye nwụrụ anwụ eze wee nọkọtazie wee si na o zijegokwanụ odibie ya bụ odibo apụtara ozije nwa ya ya nwụ nwa ya pụtara o wesị ka o jekene mara ife ndị a na-arụ n'ọrụ a ma ọ marụ ma odibie na nwa ya ejezi wee soro farụba ọrụ ka arụketego ọrụ a banyezie n'ụrụ gbamgbam ahụzere gbamgbam ahụzere esi ịyọrọ mmụọ ọrụ yọọ mmadụ ọrụ esi ịyọrọ mmụọ ọrụ yọọ mmadụ ọrụ inyeghị mmụọ nri inyeghị mmadụ nri ọ bụrụ ka esi eme ya dịrị gị mma ọ
ike si eme gị daa nwụọ eze wee tọgbọrọ n'ala wee bụrụzie onye nwụrụ anwụ. So unu ma na obodo anyị bụ Naịjirịa, na o nwere ụfọdụ ndị na-achị anyị ya na ọ ya adị anyị ka ọ bụrụ ha ka ndị mmụọ na-agụrụ egwu a, maka na ha na-eme anyị the more you look the less you see. Ya monkey dey chop, babu dey chop, abi monkey dey walk, babu dey chop. Oh yeah. Ezi yọrọ mmụọ ọrụ, bam awụzere. Yọ mmadụ ọrụ, bam awụzere. Inyeghị mmụọ nri, bam awụzere. Inyeghị mmadụ nri, bam awụzere. Ọ bụrụ ka esi eme, bam awụzere. Ya dịrị gị mma, bam awụzere. Ọ bụghị ka esi eme, bam awụzere. Gị daa nwụọ, bam awụzere. Biko kọọlụ ndị klaasị m aka. Ọkwa nwa gị na-akpọ gị, ọkwa nwa gị na-akpọ nne tutu ụdọ. Onye ji na nnegwu egwu n'ụwa, onye ji na nnegwu egwu n'ụwa, onye ji na nnegwu egwu n'ụwa,
isi waba nwa ọkwa nne ka ọ ga-akpọ afọ rụba nwa ọkwa nne ka ọ ga-akpọ agụrụ gụba nwa agụrụ gụba nwa ọkwa nwa ka ọ ga-akpọ agụrụ gụba nwa ọkwa nne ka ọ ga-akpọ nne tutu ụdọ nne tutu ụdọ nne tutu ụdọ o nwere otu mgbe ndị kwa ya ma ama ọkwa n'ihe mmemme unu a sị na o nwere otu mgbe Ehe. agụụ daa n'obodo ụmụ anụmanụ te wee cheketa ife a ga-eme ya bụ agụụ wee chekete unu amalụgonu na ọkụkọ ya bụ oke na-ebido n'eju n'obodo ọbụla wu obodo bụ mgbe ife ọma mere fa na mgbe ife ọjọọ mere ka eji ama na fa bụ obodo maka na ife ọdachi bịalụfa fa kwụsie ike ife ọma bịalụfa fa kwụsie ike ọ ya bụ na onye alatara anandra nye ukwu ya anyịkwu ya onye agụ nwụọ 1 or 100 ka ọ ya agụ ụmụ anụmanụ wee chechasịa ifefa ga-eme maka agụ a na-agụfa wee sị ka fa na-eweta nne fa ka a na-egbu oruoru mbe weta nne ya egbuo erisaa ọ ya bụ kama ọ ga-adọ n'ite ka ọ dọrọ n'afọ fadị echekwa maka echi fadị echekwa maka nsọ ya bụ na egbubezie nne onye ka ama mgbunwuzi maka na otu a ka arụsị wee bata n'obodo otu a ka arụrụ ana si bata n'obodo otu a ka mmiri si wee gbarụọ na achọba isi ọchụ ejebe n'ụzụ achọba isi ọchụ ejebe ebe n'ụzụ maka na ọzụ kpụrụ egbe kwụọ mma ya bụ achọba ebe ya bụ mmiri si baa n'opi ụgbọgụrụ efu nọ ife anyị na-eme ma agụ ogwu anyị ma ife anyị na-eme ma ife ọma bịala anyị ọ ife ndị a na-egosi ma anyị anụ ya na anyị anọrọ ya ọ bụ ebe ụmụ anụmanụ gbubere nnefa n'otu wee gbube ọsa wee were nne ya wee goo ya n'eluigwe agụrụ gụba nwa ọkwa nne ka ọ na-akpọ isi waba nwa ọkwa nne ka ọ ga-akpọ agụgụ kwa anụ ọsa obido kwewe ugwu a ọgụbakwa ya nne tutu ụdọ erimeri ụdọ ọkwa nwa gị na-akpọ
ọsa wee ribe nne ya risisi ofu ụbọchị wee bata nnọọ nne ya wee nebie wee si ya na ọ na-abịakwa ife anya na-akpachala anya ụmụ anụmanụ ya efe ya o wee jesie ofu mgbe wee rituo mbe wee si ya ọsa isozikwa anyị nọrụ n'obodo a amarụgo na n'ofu Naijiria o nwere ndị ọya wee fụ ịjụ ọfa nna esozikwa anyị nọrụ n'obodo a maka arụ ya amasịfa mma ikekwa ọ bụrụ na fa na-edozi onwe fa ọfụma na-akpachapụ anya na-asọ nsọ fa kwesịrị ịsọ na-eme ezigbo ife marụ mgbe anyị akọchi ubi marụ mgbe anyị akọnye ọka marụ mgbe anyị ejegbute ji marụ mgbe anyị ejegbute ọka afọ akọrọ akọ maka ife niile na-eme n'ụwa na-eme n'usoro mana mbe na ndị ụmụ anụmanụ ndị ọzọ chọrọ ọcha acha si gbute ọcha acha si gbute mbe wee si ọsa na ọ ya agwakwa nne ya ife bụ ife ọ na-eme o ji nnọọ wee dịchasị otu ọ dị ọsa wee si ya na onwe egwuala nwekwa ife dị na ya bụ ife nọọ mbọ ka ọ na-agbara onwe ya ọkwa ofu akwụ ọ na-ata nwekwa ife ọzọ mbe wee zoo otu ụbọchị wee na-eche ọsa ọsa wee pụta wee bidokwa ukwe ni ọ na-agụrụ nne ya na-etutu ụdọ erimeri ụdọ erimeri ọkwa nwa gị na-akpọ erimeri ụdọ erimeri ọkwa nwa gị na-akpọ gị erimeri ụdọ erimeri ọkwa nwa gị na-akpọ erimeri ụdọ erimeri ọsa wee rigoro wee ribe ka o si eri wee risisi ya wee rituo mbe wee jide si ya ngwa ya bịa na o nwude gị ya wụ na ụmụ anụmanụ gbucha nne ogburo nne nke ya ọsa wee sị mbe nye ekwukwa n'ife ọfụ mana na ekwuwe gịnị ka ọfụ dị ife nwa mbe wee si ya ngwa ya chelu ka o gosi ya ife ọfụ mbe wee pịa ọnụ ya wee dị ka onu ọsa na-etutu ụdọ erimeri ụdọ erimeri ọkwa nwa gị na-akpọ erimeri ụdọ erimeri ọsa wee tie wee sị na mba amụtagokwa anyanwụ ukwe o wee kpọrọ mbe wee rigo feribe nwụcha ọsị ya na ọ ritute ya gwakwa na onye ọbụla na ya na ya na-eje ya bụ ije ọ mbe ka a na-agwakwa mbe ma kachie ntị wee jekọrọ ụmụ anụmanụ sịfa bịakwa na o nwere nne kafe ọnụ kafa jekwutọpụkwuo nke a unu aghọtago na ụmụ obodo a na-akọwa obodo ndị a ọ na-ahụ si bute ka a na-eri kama ọ ga-adọ n'ite ka ọ dọrọ n'afọ ọ na-awụ eriketa ego obodo riketa ọ fọzie ofu iche na ya emere ofu ahụ ebere hapụ ya ka ọ dị ka ama ma ndụ anyị afọrọ obodo ejide ofu afọ ritọpụpụo ya erichazie ebie lon eje n'obodo ndị ọzọ bie lon wee ribekwa nyanwụ lon ripịa ya ọgwụ unu afụgo na eberebe gburu n'obodo ụmụ anụmanụ mbe wee kpọrọ ụmụ anụmanụ ka fa gbago jegwuo egwu une ka ọ ga-abụ faruo ebe ahụ jido nne ọsa gbuo ya rie wee ruo kwuo egwu une
nọọsụ atụda ụdọ ka o si atụda fa rigobe ọ fọrọ obere ka fa baa nnụnụ nwa agba ama wee rachapụ ọsọ fepụ wee jebe ebe ọsa nọ na-ata akwụ wee sị ya ọsa na-ata akwụ ị na-ata akwụ ọsa egbuo ha nne gị ọsa ọsa na-ata akwụ ọsa egbuo ha nne gị ọsa ọsa na-ata akwụ ọsa ọsa wee rachapụ ọsọ na-agba ka ọ bịara wee rute wee fụ na agụ na-achọzi ịbanye mbe kpa azụ nọrọ n'okpuru ọsa wee tie na chi egbuo ya na-egbu ubi ụdọ erimeri ụdọ erimeri ubi ụdọ erimeri ụdọ erimeri ụmụ anụ na-abịa erimeri ụdọ erimeri agụ na-abịa igbu gị erimeri ụdọ erimeri enyi nọkwa ya erimeri ụdọ erimeri nkịta nọkwa ya erimeri ụdọ erimeri ele nọkwa ya erimeri ụdọ erimeri mbe sofa bịa erimeri ụdọ erimeri mbe dufa bịa erimeri ụdọ erimeri na-egbu ubi ụdọ erimeri ụdọ erimeri gbu ubi ụdọ erimeri ụdọ erimeri gbu ubi ụdọ erimeri ụdọ erimeri gbu ubi ụdọ erimeri ụdọ erimeri n'ọsa wee gbubie ụdọ ọnị ụmụ anụmanụ wee daa si n'elu ebe ahụ wee daa onye bunazi ya bụ ife wu mbe maka na mbe nọ n'okpuru wee dajisie ya azụ ya wee kurisie mana ịmarụgo na Chukwu kere anyị mana mgbe ọ na-eke anyị n'ahụ afọchaghị anyị wee debekwa ihe ọ ya wụ anyị mebichaa ndụ o mere anyị ebere hazikwu ya mbe wee fụ ka eju na-agata wee yọọ ya si ya biko na ọya anya chinwe azụ ya anụwa nna mago na ire ọma ka eju ji aga n'ogwu eju wee were ire ọma nyachichaa azụ mbe na-enyachichaa ya unu afụgo na nne dị mma erimeri ụdọ erimeri unu afụgo na nne ka ego erimeri ụdọ erimeri unu afụgo na nne ka akụ na ụba na nne karịrị ife niile na nne amaka erimeri ụdọ erimeri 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 nne tutu ụdọ erimeri ụdọ erimeri ọkwa nwa gị na-akpọ erimeri ụdọ erimeri onye ji na nne egwu egwu n'ụwa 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 isi nwaba nne ọkwa nne ka ọ ga-akpọ afọ rụba nwa ọkwa nne ka ọ ga-akpọ agụrụ gụba nwa ọkwa nne ka ọ ga-akpọ nne tutu ụdọ erimeri ụdọ erimeri tutu ụdọ erimeri ụdọ erimeri nne tutu ụdọ